Ọnwa na one na one gara aga ka nwanne m nwoke nọgidere wee sị ka ọ nwalee ka esi akọ ji n'akpa. Anyị wee sị n'ụbọchị nke taata ka anyị gaa mara ka ya bụ ihe si aga, maka na ọ na-abụ aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. Anyị ewerego ji tinye n'ala, anyị wee sị ka anyị gaa mara ka ya bụ ji si wee mee. Nke a na-abụ oge anyị bịara wee gwupụta ji. Ka m gwa gị ihe mere, aka m eseta oge m na-egwupụta ji a, mana ihe mere bụ ezikwere m ekwentị m wee na-eseta ya, mana amarọ m na ya bụ ihe anaghị ese ka ihe m ga-emekwa. Nke ahụ agafegoro, mana nke anụ a bụ ji nke ahụ anyị gwutere. Ka anyị gwutechara ji ahụ, wee sị ka anyị weta akwụkwọ nri anyị ga-eji wee gwọọ ji ahụ, maka na ihe anyị chọrọ isi bụ ji na akwụkwọ nri a gwọrọ agwọ. E wee wekọtawa akwụkwọ nri niile anyị fụrụ, ma ụgụ, ma gbọrọdị, ma ụgbọgịrị, nke ọbụla anyị fụrụ, anyị betachara ha ncha niile wee nata, wee bido wee sibe ya bụ ji. O nwere ihe dịka ọrụ ugbo. Ndị agba ugbo apụta, ha sị gị na ha agaghị na-akọ ọrụ ugbo, mana ọrụ ugbo bụ ọ bụrụ na ị neru anya ọfụma, afụfụ ị ga-ata bụ mgbe ị na-akọ ya, mana mgbe ị ga-eritebezi uru niile dị na ya, ọ dịghị nnọọ ka ihe nyere gị n'efu. Gwanụ m oge anyị na-akọ mkpụrụ ụgụ, naanị ịkọnye mkpụrụ ụgụ n'ala, mgbe ị ga-eribezi ya, Onye gị nnukwute aka ụgụ buru ibu.